ọ bụrụ na nwanne gị nke ị tọrọ ya bụ nwanne gị nke obere na-arụrụ gị okwu na ọ na-eji okwu gị emere ihe, biko eduhiekwana nwatakịrị ahụ, ntị adịkwa. Ọlụebube bụ nwa agbọghọbịa tolitere etolite, ihe na-esiri ezinụlọ ya ike. O wee kpebi isi n'ụlọ pụọ gaa n'obodo mepere emepe ka ọ chọọ ọrụ na-arụ nwa ike na-enyere ezinụlọ aka. Ọlụebube wee kulie gaa na nke enyi ya nwaanyị wee biri. Enyi ya nwaanyị na-arụkwana ọrụ na fast food. O wenye aka chọtara Ọlụebube ọrụ n'ebe ahụ ọ na-arụ. Etu a ka Ọlụebube si wee nweta ọrụ. Ọlụebube arụ ọrụ ahụ otu afọ wee nweta obere ego wee gaa chọrọ ụlọ nke ya. O birizie naanị ya si n'ebe ahụ na-aga ọrụ. N'ebe ahụ ọ chọtara ụlọ biri, enyi ya nwoke na-adị achọta ya n'oge ụfọdụ. Nwanne Ọlụebube nke obere elechana WAEC chọzie ka ọ mụọ ọrụ wee kpọọ Ọlụebube na fon si ya na ya chọrọ ịbịa ka ọ bịa ka ha abụọ biri ka ọ nọ n'ebe ahụ mụọ ọrụ, na ọrụ a mụrụ n'ụlọ na ka a mụrụ na township abụ otu, na ọ chọrọ ka ọ mụọ ya na taụn. Ọlụebube kwere si ya gbagote. Etu a ka nwanne ya nke obere ahụ si wee si n'obodo ha pụọ gakwuru Ọlụebube. Aha nwanne Ọlụebube ahụ bụkwanụ Chikaọdị. Ka Chikaọdị gbagotere, Ọlụebube kpọrọ ya gakwuru onye okwu n'ebe ọ ga-amụ ọrụ. Ọkwụnye onye ọ na-amụ ọrụ n'aka ya obere ego. Obi aṅụrị eju Chikaọdị obi. Chikaọdị amalite mụọ ọrụ ozugbo n'ike n'ike. Ọ na-abụ enyi nwoke Ọlụebube chọta ha, ha niile ga-anọ n'otu ọnụ ụlọ ahụ. Chikaọdị nọ n'akụkụ, Ọlụebube na enyi ya nwoke anọ n'akụkụ na-enweta onwe ha. Ha achọghịzi ịma na obere nwa nọ n'etiti ha. Obi Chikaọdị anabata ihe a ha na-eme. Ọnọdụ ọ bụ ezi, ọ ga-ekwu n'okwu maka ọ bụ nwanne ya nwaanyị na-enye ya nri. Ọ bụ na be ya ka ọ na-arahụ. Ọ sịkwanị ka ọ lụọ ụlọ adịghị mma, ahụhụ dị n'ụlọ karịrị. Ịlụ ụlọ bụ igbu oge ya maka ọmụmụ n'ọrụ ebe amụma. Chikaọdị amazi ihe ọ ga-eme, ogidi nwa isi nọrọ. O wee ruo otu ụbọchị, Chikaọdị esi n'ụlọ ọrụ ha na-ala n'ụlọ. O wee lakọta wee cheta na o jighị kii na o chefuru ya n'ụlọ ọrụ. O wee sị ka ọ gaa n'ebe ntị ya na-arụ ọrụ ka ọ nara ya kii nke ya lara ụlọ, maka na ebe ọ na-arụ ọrụ dị nta n'ụlọ ha. Ka o ruru n'ebe ahụ ntị ya na-arụ ọrụ bụ Ọlụebube, otu nwoke ya na ntị ha na-arụkọsị ọrụ a na-akpọ Uche wee hụ Chikaọdị wee masị ya. Ọ bịakwute Chikaọdị na-egwusa ya egwu, mana egwu ahụ na-egwusa Chikaọdị amasịghị ya. Ọ chọọ ka ọ nara ya akara ekwentị ya. O wee bụ na Chikaọdị enweghị ekwentị. Imebi Chikaọdị a na-agụ Uche nketa nke echi, ọ na-ama ya ama n'ahụ. O wee mesịa kpọọ Ọlụebube gwa ya na nwanne ya nwaanyị bụ Chikaọdị masịrị ya. Ọ na-abụ ha rụchaa ọrụ Ọlụebube cheela, o godosi ụfọdụ ihe gonye Ọlụebube si ya nye Chikaọdị. Ọlụebube burusi ihe niile ahụ o gotere ya lọtaruo ya na Chikaọdị a na-eri. Ọ gwa Chikaọdị onye butere ihe ahụ ha na-eri, si ya jidesekwa Uche ike na Uche enwe nsogbu. Sọkwa ya na-eme ka mgbe eke na ya asakwa n'anya na ọ bụkwa vileji ka ọ nọ, na ọbịakwa na township ya emekwa ka onye nwe ihe a na-arụ ya bịakwa na-eme tụnwụtụnwụ. Etu a ka Ọlụebube si wee gbawa Chikaọdị ọgwụ. Obi Chikaọdị wee na-adịzi ya. Ruo otu ụbọchị ụka, Uche wee chọta ha n'ụlọ. Enyi nwoke Ọlụebube nọkwanụ ya. Ọlụebube gwa Uche ya kpọrọ Chikaọdị pụọ, na o ruru na mgbede ya kpọchighata ya na ya jirikwa nwayọọ na ihe aka bụ nwata na ya merụkwana ya ahụ. Etu a ka Uche si wee kpọrọ nwata pụọ rie ihe ọ na-amụ anya wee mebisie nwata. Ọ bụghịkwa na o mebisiri ya. Chikaọdị chere goolu n'ụbọchị ehihie ahụ. Chikaọdị anọzie na ọ naghị ahụzi onwe ya, ochie na ọ bụ infekshọn, ogoro agbo na-aṅụ, welekwukwa anya nwee ihe ọ na-ahụ, ọ kọtara ntị ya. Ọlụebube apụọ gote P test ga lee ya wee bụrụ na afọ ime abaala. Ọlụebube ahụ na nne ya na nwanne ya nwoke nụ ihe a, na ọnụ na Chikaọdị dị ime, na ọ bịara be Ọlụebube tụrụ ime na ọ ga-egbu ha abụọ n'aka. Jụọ Chikaọdị onye tụwara anyị ime, ọzọ bụ Uche. Ọ na-abara Chikaọdị na-eme ihe naghị eji uche gị na ọ pụọ na akpa agwa ndị si vileji. Iwe Chikaọdị adị ọkụ n'ebe ntị ya nọ, maka na ọ mana onye nwa abụọ Ọlụebube tinyere ya n'ọnọdụ ahụ, maka ọ na-anụtara ya okwu. Maka na ọ bụrụ na ọ gwaghị ya kwere Uche na onwe ihe ga-eme ka Uche mee ihe dị etu ahụ, ọ gaghị enye Uche ohere. Ọlụebube cheme ihe ọ ga-eme, o cheteghị. Ọkpụ Uche kpọọ Chiamaka, ha niile nọ n'otu ebe wee na-ajụ ha ka ezi, na-ajụ Uche ka ihe bụ Uche ya, kọwara ya ka ihe si wee dị na diọkpara nna ha ma ọ bụ nne ha nụ ihe a na ọ ga-ebute ezigbo nsogbu n'ezinụlọ, ka ihe bụ Uche ya. Uche agwa ha na ya dịbe njikere ịlụ nwaanyị ugbu a, na mmadụ atọ tọrọ ya alụbeghị nwaanyị, na ha ga-alụcha nwaanyị tupu ya alụọ, na ọ bụ na Chikaọdị ga-ebu afọ ime ahụ ya ga-ele ya lechaa ya ọmụzi onye ọbụla gawara onwe ya. Ọlụebube na-akọwara Uche na ọ bụrụ mmanya ya ga-adọnye n'isi Chikaọdị na a na-alụcha nwaanyị alụcha, ha abụghị ebiri na-ama na-eji. Uche asị hoo ha na ya dịbe njikere. Ọlụebube na-anwe ike ya ka Uche nwee ike lụọ Chikaọdị, ka ọ bụrụzie na ọ bụghị ya ka o sizi n'aka, na ha hụrụ onwe ha alụnwa, a ghara inwe ya tara anya ụta. Mana Uche jụrụ ajụ si ya na o nwere etu o sitere ya na anya atọmaghị £1. Ọlụebube ahụ na onye ọ na-etiri aka enwe eze. Ihe a ha na-eme ebe a na-ewute Chikaọdị, ọ na-ehusisi naanị anya mmiri. Ọlụebube na-abara anya na ọhụ anya mmiri n'anya anya magbuo ya n'aka na anya nwa tinyere ya na mgbagharị anya na-agbagharị ugbu a. O sere aka kpọrọ Chikaọdị, ọ pụọ tee ya ime, hapụga nwata ahụ nọ n'afọ. N'izu ahụ ihu Chikaọdị ọ dịka onye na-arịa ihe, maka ọ kwụrụ ọtọ taa ahụ nazi aga ọrụ. Nne ya ukwu ọ na-amụ ọrụ n'aka ya jụkọtara Ọlụebube maka ya. Ọlụebube asị ọ lara ụlọ na ọ ga-abata na o nwere ihe a na-eme n'ụlọ, mana ọ bụ n'ụlọ ka ọ na-akpọchigide Chikaọdị. Ihe a na-ewute Chikaọdị na nwanne ya nwaanyị so wee mebie ya, maka na ọ na-anụrụ ya okwu. Akụkọ a tọrọ ezigbo ogologo, mana ka mgbuo ya na nkenke. Chikaọdị alụọ na-adị mụchụọ ụmụ mechie afọ ime, mana Ọlụebube ahụ bụ onye na-ajụ ya kpọbara kpọnwa ma ị na-ere ere, naanị ndị enyi na-abịa. Uche alụkwana na nwaanyị kemgbe afọ 11, mana nwunye ya atụbeghị atọ ya fọdụzi ọmụmụ. Ọlụebube na ọtọ gote asara ụmụ Chikaọdị ihe, o were mee Chikaọdị obiọma ka ọ bụrụ nwere iwe na-ewe ya ka ọ hasị ya. Uche na ọtọkwana ọkpọ Chikaọdị ihe eji eme ihe ndị a niile ka a mara ka iwe a na-ewe Chikaọdị, mana onwe ihe o buru ha n'obi. O wee bụrụ na onye mekọrọ Uche ọ dịrị ya. Gee m ntị, Uche bụkwana ya ka onye ọbụla anya nke ya
mana biko okwu njiri bịa n'ebe a bụ na ọ bụ na nwanne gị nwaanyị na-arụrụ gị okwu, ya bụ nwanne gị nwaanyị nke ị tọrọ, na ọ na-ege ntị n'ihe ị na-ekwu, ọ na-eji ya emere ihe, ka eduhiekwana nwatakịrị ahụ ụzọ. Mana ụdị ihe ị na-akụnye n'ime nwatakịrị ahụ, marakwana ụdị ndụmọdụ ị na-enye ya, maka ịgwakwa ya ma ihe ọjọọ ọ ga-aṅakwa gị ntị n'olu. Ọ bụghịkwa ụmụaka niile na-enwe uche nke aka ha, ejikwana aka gị ebutere nwatakịrị ahụ n'onwe gị ọdachi, maka ihe ọ bụla i mere taa nwekwara ụgwọ ọlụ ya. Ọ bụghịkwa oge egbujiri ka o ji akpọnwụ. Ntị adịkwa, ya gazie.